Ekene ọmanụ ndị nke m ekenekwanụ m. Anyị abịakwa ka anyị si abịa. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Na-etufuru oge ka anyị gaba n'iru. Ozi m ji bịa tata bụ 12 aja ana 12 aja ana ijele ụmụ akamụ. Anyị ma na anyị bụ ndị ọṅụ akamụ. Dịka nsikwu okwu ọbụla a na-ekwu, ife ọbụla a na-akpọ afa na Igbo nwelu ebe o si pụta na mmụọ tupu ọ pụta na ndụ. Ọ malitere na mmụọ tupu ọ pụta na ndụ. Dịka m si na-akọwa na ndị mpaghara ụwa dị iche iche, ndị ọbụla nọ n'ụwa nwere akụkọ okike ụwa nke fa. Ndị ọbụla nọ n'ụwa nwere akụkọ mmalite okike ụwa nke fa, etu okike ụwa nke fa, etu okike si bido, etu okike ụwa si bido n'anya na nghọta nke fa. Ndị Igbo so na ofu ndị bụ ndị nwere akụkọ mmalite ụwa n'anya na nghọta nke fa. Ọ nkọwa okike ụwa nke ndị Igbo a ka mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele na-abịa akọwa n'izu. Ya na in the beginning abụrụ sọsọ ofu ndị nwere ya, ndị ọzọ nwere ya. Ya na Igbo nwekwalụ nke fa na-agbanyere ka anyị gaba n'iru na-agbanyere maka na ya ma tufu oge. Anyị nọ na 12. Asị m na ọbụnadị ọgụ ọnụ, afa a na-aza aza, nri a na-eli, asụsụ a na-asụ, omenani na mmemme ka Igbo ji akọwa okike ụwa. Ndị Igbo tụrụ ilu sị na ofeke amarọ mgbe anọ, ofeke amarọ ebe anọ ke nke ụkwa, mana ofeke na ya na-eke nke ụkwa. Maka ifi na ọbụ ofeke ọmarọ nọ nke ụkwa ka a na-eke. Ya na ife niile bụ in the beginning, na mbido na mbụ, etu ụwa si wee pụta, Igbo nwere ya. Anyị na-eli ya na nni, na-eyi ya n'akwa, na-asụ ya n'asụsụ, weli ya na-agbakọ ife, weli ya na-agụkọ ife, weli ya na-eme mmemme. Mana anyị amarọ ife ọ bụ aka anyị na-eme. Ọ ife ndị a niile ka mụnwa bụ Ngozi Chukwuka na-achịkọta bịa na-enye nkọwa gbasara ya. Anyị nọ na 12 dịka unu si mmalụ. Iteghete bụ ana. Iteghete bụ ebe nghọta na amamife na ọgụ ọnụ na echiche na ozuzu na ntozu ebe nke onye Igbo bịa na ndụ, onye Igbo bịa n'ụwa. Ebe a ka ọ bịa na njedebe. Ebe a ka ọ nọ wee jedebe. Ekenekwa gị Chinedu, ekene gị nnọọ. Ebe a ka ọ bịa na njedebe. Na ilue na ili ọ naghachikwazịa na mbụ. Ilue na ili ọ naghachi na mbụ. Ya na ikwue 12, ife anyị na-ekwu bụ 12. 12. Ya na ili agafee n'ili wee na-agbakọnyezi ya ife mgbakonye. Ya na ebe a ka anyị nọ tata. Iji wee nwee obele aṅụle wee meghalị ọbala tupu amalite ozi a ka anyị bụkwa abụ. Onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini, onye ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Chinedu ga-eghebelu m enini uhe ghebelu m enini, Ikechukwu ghebelu m enini uhe ghebelu m enini, Judith ghebelu m enini uhe ghebelu m enini, Chioma ga-eghebelu m enini uhe ghebelu m enini, ụmụ Igbo ga-eghebelu m enini uhe ghebelu m enini. Ọ bụ fa bụ isi ji mgbakwasị, ọ bụ gị bụ isi ede mgbakwasị, ọ bụ gị bụ agbụlụzi n'ogbe too n'otopo ghebelu m enini uhe
Gebelu menini, ọ bụ gị bụ isi ji mgbakwasị, ọ bụ gị bụ isi ede mgbakwasị, ọ bụ gị bụ agbụlụ si n'ogbe too n'itopi gebelu menini, uhe gebelu menini. Ngịnwa ka ọ dịlụ ịma ụwa nke gị, ngịnwa ka ọ dịlụ ịma akụkọ ụwa nke gị, ngịnwa ka ọ dịlụ ịkọwalụ ndị mmadụ ndị ọzọ, maka na anọ na nzukọ na anọ na nzukọ n'obodo m nọ ya, mụ na ndị ọcha, onye ọbụla na-ekwu ka o si dịlụfa omenala fa na ọdịnala fa. Sọsọ nke anyị na-ekwu bụ nke ndị fanwa bụ ndị ọcha bịa na-agwa anyị. Ịnọdụ gị na onye ọcha nọdụ, ị na-akọwali awụ ya, ndị emefe asị gị don't sing to the choir, you are singing to the choir. Nke a bụ ụwa, ma ọ bụrụ anyị achọrọ m ịma na afọ anyị bụ Victoria, na afọ anyị bụ Patrick. Kedu afa gị? Kedu asụsụ gị? Kedu ọdịnala gị? Kedu nri unu na-eli? Abịa n'ebe a kọbalụ m maka nke bụ nke m. Ife m chọọ bụ ka ịkọlụ m nke gị, mụnwa akọlụ nke m, ebe ọ bụ na ịmalụgo nke anyị ewe na-enrich each other. Ya na anyị nwa bụ isi ji mgbakwasị, anyị nwa bụ isi ede mgbakwasị, anyị nwa bụ agbụlụ si n'ogbe wee too, anyị nwa ga-enye ya bụ enini. Ọ ife a bụ ozi agwala anyị mgbe fa gwala anyị na ndị abụ ka agwa na fa ga-anọ. Fasị kedu ka fa ga-esi nọ? Sifa na etu unu ga-esi nọ bụ na etu anyị si eme ya na mmụọ ka a ga-esi mie na ndụ unu ewe nọdụ. Ọbụla ise ya tata na anyị nọ n'ili na abụọ ịtụsakwu ya iji ọgụ ọnụ wee kọwa okike ụwa nke ndị Igbo n'ili na abụọ a. Nke a bụ mgbole ịtọ nka na-eweta ozi gbasara ili na abụọ, ya na nka nọkwa na nkọwa ya. N'izu gara aga anyị nwa ebe anyị kpatụgasịrị aka na anyị na-akụ maka gịnị? Ọ maka ya bụ agbụlụ si n'ogbeto. Ebe a ka m si tinye ya bụ ozi mmalite n'izu gara aga iji mee ka ịghọta na ozi anyị na-ezi ebe a abụrụ nke a na-agwa gị na nne gị bụ nna gị bụ John the Baptist na nne gị bụ Sarah, mana o nwere ebe gị na ya si nwekọ. Agbụlụ si n'ogbeto ji wa wee tinye n'anị, oge eto ifu na ọ ga-anwụ wụnye ji ọfụ, nya na ji ochie a na-egi ji ọfụ, nya na ọfụ na ochie bụ ofu. Mana ịnọkata isi na ije igwulu ji, isi na ede gwulu ji, ha ifro na nke a bụ okwu onye ntụ na onye aghụghọ. Ịma nsi na ede gwulu ji, ịma nsi na nduku ekoloko gwulu ji. Ebe ị ga-esi gwute ji bụ na ji konye naanị, ya na agbụlụ si n'ogweto na agwa no ebe a n'ochie ka o si pụta. Ya na ili na abụọ anyị na-akọwa sinsi gbasara kamgbe bụ aja ana, bụ ịkọwa ka gị na aja ana, ka mụ na aja ana si wee nwekọ, ka anyị si wee bụla ofu. Onye nwa ka m ji na-abụnye abụ tata n'izu a. Ebe m na-akpatụ aka bụ gịnị? Ijele ụmụ akamụ. Anụ m aṅụ akamụ. Ị na-aṅụ akamụ. Anyị mụ ife akamụ bụ, mana ya ma dịka m si ekwu na ọbụnada asụsụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa, mana ofe ka amarọ mgbe anọ ke nke ụkwa. Ya na ekwu akamụ anyị aghọta nke anyị na-aṅụ aṅụ, mana ọ maka afa okike ka eji wee tinye ya na nke na-aṅụ aṅụ, ka i wee dee lofuna, ka anyị wee dee lofuna, ka ya bụ asụsụ wee dịkwa na-aga. Ọ ga-abụ anyị lue tata anyị kunigo n'ụla ịkọwa akụkọ ụwa nke anyị, ka anyị wee mala ebe o si abịa, ka o wee doo anyị anya na ọ bụrụ nke anyị ṅụtala aṅụta, ọ bụrụ nke ndị ezikụziri anyị. Nke a bụ nke Igbo kpọmkwem. Ili na abụọ dịka anyị si mala ọ bụ gịnị? Ofu agbakọnyela ebo, o wee nye anyị gịnị? Ịtọ.
maka na ife anyị na-ekwu maka ya kịta bụ na ịgasịa n'iru dịka nsikwu na ilue na iteghete igbo ezuena okike ezuena na ili bụ ị na-aghachikwa na mbụ ya na ị na-ekwu ili na abụ ife ị na-ekwu bụ ili itinyela ịbụ ọ mbụ abọwala abọwa ya na ife a na-ekwu maka ya bụ the split, the same splitting ya na ili na abụ na ife a na-ekwulu maka ya bụ ịtọ maọbụ atọ na ife ndị a niile igbo gwara anyị ofu ife abụchi ukwu bụ ya agbawa ife niile wee pụta nọ mgbawu ya na ife ọgbawapụta ka anyị na-ekwu maka ya mgbawu ya na ife ọgbawapụta ka anyị na-ekwu maka ya ịtọ ya na mbụ gbawa ịbụa ọgbawa gị ịbụa ọgbawa na nyanwa bụ mbụ bụ ife ọgbawapụta na nyanwa bụ mbụ ka anyị na-ekwu bụ ịtọ ya na taa anyị na-ekwu maka gịnị aja na ana etu anyị na-esi akọbuli ya n'izu niile anyị na-abịa na-ekwu maka ya aja na ana ike kelu okike maka na ife niile nwere ife ọ na-alụ okike dịka m si kọ n'oge gara aga n'oge okike oge igbo na-ekwu maka okike oge igbo na-ekwu maka mbụ na mbụ gbawa na-enwe ike bunyanwa mee mgbawa ji wee pụta ebe a ka anyị fụlụ gịnị ka anyị fụlụ ana ya na anyị na-ekwu maka ike kelu okike dịka ozi m si bịa tata sị na ewezuga akamụ kedu ka m ga-esi wee fụ ife kedu ka ị ga-esi wee fụ ife kedu ka ike esi wee fụ ife ma ọ bụ na-ewepụ akamụ dịka anyị si ghọta na anụ m akọwa ife aka bụ oge ọbụla ya na ike kele okike bụ ana ike anyị na-ekwu kele okike tata ka anyị kpọọ ọnya afa ka anyị kpọọ ọnya ijele ka anyị kpọọ ọnya ijele na-akọrọ anyị maka gịnị ijele na-agwa anyị maka ndụ niile ma nke afụrụ anya ma nke a na-afụrụ anya maka na ofekechie na ndụ bụsị ife afụrụ anya ọnya ka igbo ji gwa anyị na onwero ife dị ka ọnwụ na ọnwụ bụ mgbanwe ndị igbo na-asị ọ nabago ebe o si bịa o jebego ebe o si bịa afa ada akpọ ọnwụ afa onwere ka afa kpọọ ọnwụ ife afa nwere ike ịgwa anyị bụ mmebi na o mebigo mana ọ ma mkpọ ọnwụ afa maka na igbo enwere ya na nke a bụ asụsụ ofeke ya na ife ọ na-eme ka anyị ghọta bụ na ndụ abụrụ sọ nke a ịfụrụ anya dịka m si akọwa na ọbụnadụ n'iru m a na ndụ dị ama na ya da afụ anya mana anụ m eku ume a m na-eku ume a gị nwa na-eku o nwee ndụ dị na ya ọ bụ na iwele ife kpuchite ya bụ ikuku bịa wele onyonyo ife onyoko na-enyota ife anya dada afụ nyo ị ga-afụ na ndụ julie ya na ijele anyị na-ekwu bụ ndụ niile ma nke afụrụ anya ma nke a na-afụrụ anya ọ dị ụzọ ịtọ ezumezu izumezu na izuzugbe izumezu na izuzugbe ya na kịta anyị na-abịa ọbụlụ ndị bekee ọsị na anyị na split atom. We are now trying to split that subatomic particle. Mana nke a bụ n'Igbo ka anyị na-akọwa ya. Ya na ndụ ọbụla efu ife ọbụla bụ okike ma nke anyị fụrụ anya na nke anyị na-afụrụ anya na ife dị ya n'okpuru nyelia ike maka anyị kwu na mbụ gbawa na nyelia ike o wee gbawa pụta ịbụ maka na mgbawa ba nnọkọta gbawa ma ọ bụ na ọ nwere ike
kewalia nke a m ji kịta onwero ka ọnụ kata gbajie, ọ ga-enwelili ike ga-agbajie ọ wee gbajie, ọ ga-enwelili ike ga-eme ka ọ wee gbajie ọ wee gbajie. Etu a ka ọ dị n'okike na mmụọ, maka na ife anyị na-ekwu kịta bụ etu o si dị na mmụọ tupu anyị fụbịa anya. Ya nọ etu o si dị na mmụọ anyị na-akụ maka aka mgbe anyị wee lue na ana anyị wee na-abụnya bụ abụ. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chilọlụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọlụwa site na nkeji okike ya. Ọkwụrụ na mmụọ lọlụ ụwa site na Ngozi ka, okwuro na mmụọ lọlụ ụwa site na Chinedu, okwuro na mmụọ lọlụ ụwa site na Larry Beauty ọnwụ agbụ. Ọ na-ekwu maka mmụọ lọlụ ụwa site na ana nkeji ike okike ya. Ya na ewezuga ana dịka m si kwu, ewezuga aka amụ, kedu ka m ga-esi, kedu ka m aka esi fụ ife? Ewezuga aka amụ, kedu ka gị nwa aka esi fụ ife? Ya na ị na-afụ ife bụ maka gịnị? Site na nkeji ike ana nkeji ike okike ya, n'ike aja na ya. Ọ na aja na ka anyị nọ na tata, aja na anyị nọ na tata, anyị wee bịa wee na-egbulie wee webata ijele ka anyị wee fụ na these subatomic particles na fa nwere ike dịkwa fa n'ime. Ọ ike a ka anyị kpọọ tata ijele, ike kwụ ife niile anya na-afụ na nke anya ya da afụ ya, no matter how tiny and small, no matter how small the particle is, particle ejike okike. Anyị wee nye afa wee sị na fa dị ife na-atọ dị n'ime ezumezu, izumezu na izuzugbe. Na izuzugbe ọ ife ị ga-afụ na ijele. Ya na ijele ka anyị na-akpọkwa ike ijele, ike dị nkwa na ya bụ ijele. Ike a bụ ezumezu, izumezu na izuzugbe. Kedu ife ọ na-eme ka, kedu ife ọ na-agwa anyị maka ya? Maka na oge izu gara aga ekwu m sị na aja na abụrụ ofu, aja na abụrụ ofu, mana okike ị ga-asị ka oge si da abụ n'ofu maka ife na okike nọ ife niile ebu ofu. Mana ifugo kịta dị split, ifugo ụzọ ịtọ, ifugo ezumezu, ifugo izumezu, ifugo izuzugbe, mana fancha nọ n'ofu. O ifeanwa bụ ịgba ijele. Mana anyị na-ene n'ijele, anyị mana ijele bụ oke mmanwụ, anyị mana ijele pụta mmụọ niile agba ọsọ. Maka gịnị? N'isi ijele ka mmụọ niile na-ekili nọ. Ya nọ ijele bụ mmanwụ ka mmanwụ. Ebe a ka isi ndị Igbo si wee nweta concept dịka m si na-akọwa na ọbụnadụ mmemme, na ọbụnadụ asụsụ, na ọbụnadụ afa anyị nyere ife na-akọwa okike ụwa nke ndị Igbo. Ya na ị na-ekwu in the beginning, ị na-ekwu in the beginning God created Adam and Eve. Ị na-akọ ka nwa bekee si wee kọ ka o si dịlụfa. Anyị na-ekwu ka o si dị na nke ndị Igbo in the beginning, nekwa ka o si wee dị. Ya na mgbawa mbụ a ka anyị ka na-egbuli ka anyị wee fụ etu mbụ si wee nwee ike wee na-agbanwe, wee nwee ike wee wepụta okike. Ebe a ka Igbo gwara anyị nọ site na ana nke anyị nwa bụ gịnị? Ana nke anyị nwa bụ di ọmụmụ. Ya na ijele anyị na-ekwu maka ya ka Igbo kawala anyị na ife na-ata mkpọrọ afa bụ gịnị? Ike, apịa na idedu. Ike, apịa na idedu. Kedu nke bụ ike? Ezumezu bụ ike. Kedu nke bụ apịa? Ọ izumezu bụ apịa. Kedu nke bụ idedu? Ọ bụ
izuzugbe bụ idedu. Anyị amarọ mana ka anyị na-aga ka anyị malụ nke anyị na-ekwu maka ya. Maka na ife ite na-eme ka anyị malụ bụ na ndụ na onwe ya enwelụ usoro ọ ga-aga tupu ọ pụta ife. Ya na enwe process. Na nwa bekee gwala anyị sị na in the beginning God created Adam and Eve, mana ọ gwala anyị sị na oke nke a day 1, ke nke a day 2, ke nke a day 3, ke nke a day 4, ke nke a day 5, ke nke a day 6, kesizia lue on the day 7 wee jee larụba ụla zubike maka na ike agwụghị. Mana okike ụwa nke ndị Igbo enwero any such thing as ezumike, maka na ezumike bụ na ndụ agwụna. Ya na ife ndị a niile eji wee kpụpụta gị nwa anụnwa na-ege ntị, Jerry ọfọmata ekene gị na bata na-ege ntị. Ọ bụ na ife ịta mkpọrọ afọ adịrị ya, dịka m si kwu, ewezuga aka mụ, kedu ka ị ga-esi wee fụ okike? Kedu ka m ga-esi wee fụ ife? Kedu ka ị ga-esi wee fụ ife? Ya na ifuli ife tata ekene gị wosin na ka ifuli ife tata, ife kpata iji fụ ife bụ maka ife ịtọ ndị a. Ọnya ka m ji wee kwuo oge mbụ si na aja na abụrụ ofu, maka na onwe ka okike si wee kwadosie fa. Ya na anyị ma na anyị na-ekwu maka ijele mgbe anyị na-achọ ịkọwa maka aja ana, ike adị na aja ana, ife ndị a niile ji wee pụta. Anyị na-ekwu maka ijele, ike dị behind aja ana. Anyị wee na-ekwu na ezumezu na izuzugbe, maka na dịka unu si malụ n'oge gara aga akpọm ya mee ka afụ n'anya bụ quantum mechanics, ebe okike niile si wee pụta, ebe ị na-enwe subatomic. Obi ekene gị nnọọ. Ya na tupu a na-ekwu ife ndị a niile dị na mmụọ, kedu ka o si pụta ife na ndụ, kedu process, kedu movement na a na-ekwu na mbụ gbawala abụọ chaa ife eke Igbo wee nọdụ, kedu process? Process a ka anyị na-akọ maka ya kịta, ka Igbo ghọta. Dịka m si kwu na nghọta Igbo bụ the highest of all knowledge. Maka gịnị? Na nwa bekee gwa gị na inwe 360 degrees. Ya na isi na ịbụ onye na-eje akwụkwọ, ife ị na-eje n'ụlọ akwụkwọ agụ bụ 1 degree, maybe gwa 2 degrees, maybe inwe 3. Mana o nwere onye aka m afụrụ onye nwe 10 na onye nwe 11 na onye nwe 20. Mana Igbo, nkọwa na nghọta Igbo gazulu ife ndị a niile, iwe nwee ike ghọta ife niile ka fasi wee kwudo, ka fasi wee kwudosie wee nọnye. Akala ugo ekene gị nnọọ. Ya na ijele, ike anụnwa anyị na-ekwu bụ nyanwa gbadolu aja ana, mụ na gị ji wee fụ ife site na ana, maka na ana bụ ike fa niile. Chidi ekene me nnọọ. Na anyị na-ekwu maka na ike ị na-ekwu maka ya bụ ọkala ọra. Ike ị na-ekwu maka ya bụ ọkala ọra. Ọkala ọra ị na-ekwu maka ya bụ nyanwa bụ ezumezu. Nyanwa bụ ọkala ọra. Ndị bekee kpọrọ ya proton. Anyị mana ndị Igbo na mgbe Igbo anyị na-ekwukwa maka gịnị? Idedu bụ nyanwa bụ dị izuzugbe, maka na fa na-ekwu maka ezumezu na izuzugbe. Na izuzugbe bụ neutron. Neutron. Ife izugbe na-agwa ya maka ya. Na apịa bụ izumezu. Na-apịa bụ izumezu n'onwe ya bụ gịnị? Electron. Ya na ọ bụrụ na ị gaa kịta ka ị bịa nene maka okike ndụ,
chukwu ebuka nnọọ nwanne m ekenekwa gị. Ọ bụrụ na ị bịa kịta ka ijee n'ụlọ akwụkwọ nwa bekee ka ijee gụba maka ndụ, ka ijee gụba maka ụwa, ka ijee gụba maka ụwa Sunday nnọọ. Ọ bụrụ na isi ka ijee gụba maka ụwa ka ijee fụ ka ife ndị a niile si wee na-adị, ọ bụrụ na ịgụba afa tupu ị na-ekwu maka universe, ị na-ekwu maka ụwa, ị na-ekwu maka ya ebe ụwa ndị a niile kpodosi, ị ga-akwulile maka gịnị these three elements. Maka na ewezuga fa ịma mfu okike, ọfa bụ ife kpata na ụwa dị etu a mụ na gị si afụ anya, etu a mụ na gị si afụ anya wee bulu ife ndị Igbo na-akpọ gịnị ụgbọ ji mba. Ụgbọ ji mba bụ planets mụ na gị wee nọdụ ya nọọ ife taa. Mana ife taa na ebe fa nọ n'ime ya bụ gịnị ijele. Ijele na-ewepụta fa, ijele na-amụpụta fa. Ya na anyị na-ekwu maka ijele, anyị na-ekwu maka uzuzu, the smallest particle that carries life. Kpata na ị ga-esi na mmụọ pụta ife, ị ga-esi na mmụọ pụta ife. Ya na anyị na-ekwu maka ezumezu, izumezu na izuzugbe. Anyị na-ekwu maka proton, anyị na-ekwu maka electron, and anyị na-ekwu maka neutrons. Ife ndị a bụ fanwa bụ ife na-enye ndụ. Ya na ike maọbụ kalora anyị na-ekwu maka ya. A na-ekwu site na nkeji ike okike ya n'ike aja na ya. Mana anyị mana ọ kara gosi maka na oge ọzọ anyị ga-aba n'ife ọzọ ojikwa ike ọzọ ojikwa. Ya na ike ndị a niile wepụtalụ ana ji wee bụrụ di ọmụmụ, ana ji wee bụrụ aka ọmụmụ ka anyị na-akụwa maka ya tata, wee na-ekwu etu fasi wee nwee ike wee pụta wee wepụta ndụ. Maka na ọ bụ na ọ bụrụ ya na okike bụ gịnị, okike nọ na echiche Chukwu, okike nọ na echiche Chukwu, ma na echiche anyị wepụtara ife ọbụla na ndụ. Ọ dịkwanụ ka m achọ ka isi m too ogologo, nke a bụ echiche. Ọ dịkwanụ ka m achọ ka nwa m jee boarding school, nke a bụ echiche. Ọ dịkwanụ ka m achọ ka m gbapụ emili na be m, nke a bụ echiche. Ọ ga-enwe ike ga-eme ka echiche a wee bụrụ ife pụtala ife. O ego ka ị chọọ, ka ọ bụ anị ebe ị ga-agbapụ dị mmiri ka ị chọọ, ka ọ bụ ndị ga-agbapụ dị mmiri ka ị na-achọ. Ndị a ga-agbapụ dị mmiri fa ya eji mbọ wee na-aba anị. Ọ ga-enwe ifefa ga-eji wee leba n'anị wee gbapụ dị mmiri. Ka ị na-achọ isi ofe onugbu, ị chọọ na ofe onugbu na-agụ, aga m esi n'ofe onugbu tata. Nke a bụ echiche. Echiche a mee ka afụ n'anya ga-eme ka ọ pụta ife. Ọ mee ka afụ n'anya ka anyị ji na-akụwa maka ife ndị a niile, ka echiche okike wee pụta ife. Nke a bụ Igbo kpọmkwem. Nke a bụrụ nke Igbo na-agwa gị na Jacob wee mụta David wee mụta Judas wee mụta Jizọs, iwee pụta. Igbo na-agwa gị your line of coming out. Elili malụ ngwugwu ka ngwugwu malụ onye kelie. Nke a bụ ife Igbo na-akọwale ka ị wee ghọta na okike ụwa nke ndị Igbo abụrụ ife aṅụtala aṅụta, ọ bụrụ ife agụta n'akwụkwọ. Nke a bụ Igbo kpọmkwem. Ọnya ka m ji bido na mbụ wee kwuo maka na ife m ji bịa tata bụ 12 aja na ijele ụmụ akamụ. Wee kwesị na anyị bụ ndị ọṅụ akamụ. Ana m aṅụ akamụ, ị na-aṅụ akamụ, ịmala ife akamụ bụ. Ya na Igbo na-ekwu ka ịghọta na ofe Igbo na-ekwu na ọ bụrụ na afọ abụ afọ enyegasịlụ
ka Igbo wee malụ. Ọ ga-abụ mụ na gị kunye tata ịkọ maka okike ụwa nke anyị ka anyị nwee ike iji asụsụ anyị wee tụdosie anya aka. Ya na ndị abụọ ndị nọtala anyị, ndị anyị si na aja anafa wee mapụta ndụ tata, fa debela anyị ọtụtụ ife. Ma dịka m si kwu na ofeke nọ ebe a na-eke nke ụkwa, mana ofeke amarọ ebe a nọ wee kede nke ụkwa, mana ọ na-ekesịa nke ụkwa onye ọbụla busa nke na. Ya na mgbe m na-asị na gị bụ isi iji mgba akwa, sị na gị bụ isi ede mgba akwa, sị na gị bụ agbụlụ si n'ogbe to na itopi ebe elufe nini, nke a bụ ozi fa na ezi gị. Maka na ndị Igbo kwu na ọkụ agụlụ nwata n'aka na ode elegbue. Ya na ọnya ka eji nye gị asụsụ Igbo, nye gị okwu ndị a niile, maka na ị na-eti mmụọ ọra kasị ka mmụọ ọbụla ijele. Famenya ko gwa ya na ijele na mmụọ ọzọ ada agbakọ, maka na ọ n'ime ka mmụọ niile nọ. Mana ofe ka amarọ na ife Igbo na-eme na Igbo na-eme Igbo eme, a na-ebi ebi, ọ bụrụ ife a na-agụ agụ nọ akụkọ okike ka Igbo na-akọ maka ya. Tata ka anyị na-ekwu ife dị n'ime ya bụ ijele, ife kpata o ji wee nwee ike wee nyere aka mụ na gị wee fụ ife. Maka na ọ bụ na ọ bụrụ ya na mụ na gị ama mfe ife, anyị wee kwue na ife ịtọ ka ọ nwee ezumezu bụ gịnị kafa kpọlịa ike ọkala ọra, ike nụwa ka nwa bekee kpọọ proton. Nke ọzọ nwee bụ izumezu, na izumezu a na ife nwa bekee kpọlịa bụ gịnị, Igbo kpọkwalịa apịa, Igbo kpọkwalịa apịa maọbụ akwụ agalị, Igbo kpọkwalịa apịa maọbụ akwụ agalị. Nke a bụ elektron. Na ife nke ịtọ dị n'ime bụ gịnị, idedu nụwa bụ ife Igbo kpọlịa bụ idedu, mana nwa bekee kpọlịa neutron. Maka na ebe a ka Igbo na-enye gị nkọwa mee ka afụ n'anya, the quantums of. Ị na-aga ịkọwa kịta maka atom, ị ga-akọwa maka atom, kọwa maka the subatomic. Ya na ife a na-ekwu maka ya kịta bụ subatomic particles, mee ka okike wepụta ife. Ya na Igbo na-ekwu maka aja ana, fa na-akọwa maka uzuzu, maka na anyị kpọọ ọnya sọsọ aja, ịma na ya afụghị anya. Mana anyị ma na Igbo gwara anyị na ụwa dị ịbụa, mmụọ na ndụ. Ya na ife ọbụla ị na-afụ anya ebe a nwee replika n'ebe ị na-ada afụ anya. Dịka m sikwa ife nọ m n'iru kịta, na anyị si na ndụ adịrọ n'iru maka na anyị ada afụ anya. Mana ọ bụrụ na anyị si n'ebe a pụsịsịa rapụ na ya ama nza ụna ebe anyị nọ kịta, inye ofu izu, inye abalị ịnọ maọbụ ịsatọ, ịpụta ị ga-afụ particles ya awụsasị, ị ga-azị aficha anya, ịkpọ ọnya dust. Nke a bụ the building block ị na-amaburoli na ọ dị n'ikuku, mana o mesi ọ daa ọkpụkọ solidify ya, mana ị marọzi na onwe the other particles that same tiny one na ịbịa gbuwa ịbịa bọwa bịa, na ị ga-abọwagide ya ma na-afụkwa other particles wee lụọ mgbe ma na-afụzi ịkpọ ọnya mmụọ. Ya na aja na Igbo na-ekwu bụ that level of mmụọ, that level, that particle dust a ọ level a ka Igbo na-ekwu. Mana anyị ma na anyị nwere aja na anyị na-ekponite tata, emesi ọghọ izuzu, ikuku ebulie bunye enye enu, emesi ọdakwa solidify ya. Mana nke a bụzi nke anyị fụbago anya. Ya na ife Igbo na-akọwala anyị bụ na aja na a na-ekwu maka ya bụ mmụọ, bụ uzuzu mmụọ ji wee gosipụta, uzuzu mmụọ ji wee gosipụta atụ Chukwu. Maka na anyị ma na okike bụ atụ, bụ echiche bụ atụ.
no ususu mmụọ ji wee gosipụta atụ chukwu o wepụta ife dịka m si kwu na ọ bụ na ọ bụrụ ike dị na aka ọmụmụ. Kedu ka m ga-esi fụ ndụ? Kedu ka m ga-esi fụ ife? Kedu ka gị nwa ga-esi fụ ife? Maka na oge gara aga na anyị kọwalụ etu okike si Igbo si gwa anyị na okike bụ n'izu n'izu. Nwa bekee si na okike bụ na day by day. Igbo gwa anyị ka fa na mmụọ na mmadụ si agba izu n'izu n'izu ka e wee na-eme ka okike na-ekeghalị, ka okike na-aga. Ekene gị nna Ntọchukwu nnọọ. Ya na mee ka afụ n'anya, maka na ị na-ekwu maka atụ Chukwu ị na-ekwu mee ka afụ n'anya bụ mmalite okike gbadolu ụkwụ na gịnị na ijele. Mmalite okike gbadolu ụkwụ na ijele nke anyị ghọtago bụ ife ịtọ dị n'ime ikpu ọfa na ikpu ọnya na okwu mili emi n'Igbo. Ị na-ekwu maka ezumezu bụ gịnị? Ike maọbụ ọkala ọra bụ nyanwa ka nwa bekee kpọ proton. Ikwue maka izumezu bụ nyanwa ka Igbo kpọlụ gịnị? Apịa maọbụ akwụ agali nke nwa bekee kpọ electron. Maọbụ ikwue ma ịfụ na ịnwekwa idedu dịka Igbo kpọlịa idedu, mana nwa bekee kpọlịa neutron. Ya nọọ ife taa bụ ife dị na ijele gosipụtalụ ya bụ okike. Ya na mgbe Igbo na-ekwu maka mee ka afụ n'anya, they are talking about quantum mechanics, quantum physics, quantum chemistry, ebe ndụ niile a si wee makapụta wepụta ife. Ọnya ka Igbo ji wee gwa anyị si site na nkeji ike okike ya n'ike aja na ya. Maka na anyị manọ ike ka o mee mmụọ mbụ wee gbawa abụọ. Ọ na-agwakwa anyị na ike aja anị ya ka anyị na-akụwa maka ya wee na-atụkwasịa ijele wee fụ na onwere ife ịtọ dị n'ime ya. Dịka m si wee kwu n'Igbo bụ na ọbụnadị ọgụ ọnụ ka fa ji wee kọwa ya na mgbe anyị na-ekwu maka 12 na ife anyị na-ekwu bụ ofu na split abụọ gbawa na ịgbakọta fefu ịtọ. Ya nọ taa ife ịta ka anyị na-ekwu maka ya, ka ị wee fụ ka Igbo si wee mee ka okike Chukwu, ka atụ Chukwu wee pụta ife na ndụ. Nke a bụ nke Igbo na-akọwa. Nwa bekee nwere ike ịkọwa nke, maka na nwa bekee kọwala anyị ka o si ka okike nyanwa si wee ke mmadụ. N'akụkọ nke nyanwa, ndị ọzọ nọ n'ebe dị iche iche nwere ka okike fa si wee ke mmadụ. Nke a bụ ka Igbo si wee ke, ka gị bụ onye Igbo si wee fụ ife, ka mụ bụ onye Igbo si wee fụ ife. Igbo agwakwa anyị maka ndụ niile. Ife Igbo na-eme ka anyị ghọta bụ ka mụ nwa na ngị nwa bụ nwa Igbo si wee fụ ife, ka anyị si wee fụ ife, ka anyị si wee nọdụ. Maka na ife fa gwala anyị mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefa dịka anyị si ghọta na-abụ anyị na-abụ. Ya na ijele anyị na-ekwu bụ gịnị? Nne ike, mother of all energies. Nne ike dịka anyị si ghọta na ọ bụ na ikwube maka ijele dịka mmụọ na Igbo gwala na ya na mmụọ ọzọ ada agba, maka na onye akasị. Ya na ebe a na-efuli ya dịka ọghọkwa anya bụ nne ike, nne idedu na nne apịa. Nne ike bụ gịnị? Ọkala ọra bụ gịnị? Proton. Nne idedu bụ gịnị? Idedu bụ neutron. Na nne apịa bụ electron. Ya na ife Igbo mere ka anyị ghọta bụ na n'ime ijele dịka nne ife ndị a niile ka ị ga-enweta ezumezu, izumezu na ezuzugbe.
ọ bụ na ife ịta izuru ndụ ama mpụta mụ na gị ama mfu ife mụ na gị ama mfu ife nya na anyị fuli ife maka gịnị ike ezumezu na ike aka ike apịa na ndị ọzọ nya na Igbo gwa anyị maka ike na ike na-agwa anyị maka ezumezu which is ọkalọra which is nke bụ ọkalọra na-apịa na-agwa anyị maka izumezu na idedu na-agwa anyị maka ife Igbo na-achọ ka anyị ghọta ebe a bụ na ọ bụ na ike karịa na okike Igbo na-eme ka anyị ghọta na ife niile maka na ifefa gwala anyị ifefa na-akpọla anyị afa bụ izuzugbe na bekee bụ gịnị neutron mana anyị ma na ife a na-agwa anyị ebe a bụ balance ịra ya na ọ bụ na ezumezu karịa izumezu inweta ike mana ọ bụ na ife ọbụla esi ike na ndụ adịrọ na apịa kafa na-agwa anyị na apịa bụ ọ bụ na izumezu karịa ezumezu ọbụla apịa nya ọ bụ na proton ọ bụ na electron karịa proton ọbụla apịa ọ bụ na electron karịa proton ọbụla apịa nya na fa na-eme ka ịghọta na izumezu karịa ezumezu ọbụla apịa mana ike bụ akwụ agali bụ gịnị ezumezu ebe ezumezu karịrị izumezu ebe a ka isi wee nweta ike na akwụ agali nke bụ proton mana fa mee ka ịghọta na idedu bụ ịra ọbụna ada afafa kpọlịa mee ka ịghọta na ebe a ka enwe idedu ọ bụ na mmiri doo edo enwe na osetugo na idedu bụ ịra ebe ezumezu na ezumezu ra nranya nya na Igbo na-eme ka ịghọta na okike n'onwe ya bụ proses maka na ọ bụ na isibe nni ọ bụ na ị na-eme garị ịma na ihe esi mmiri ọkụ wee mee garị ọ bụ na mmiri ọkụ karịa garị nsogbu adịgo maka na ịma nwe garị ga-apị apị ya na ị ga-eme ka mmiri ọkụ na garị ralụ ka o wee nwee ike wee ghọọ nni ilie enyi dị happy ọ ife a ka Igbo na-akọwala anyị na etu a ka okike ya na mgbe fa na-ekwu na ana ji ike okike na ike aja anị ya fa na-eme ka anyị ghọta ife bụ nyanwa megasị na mmụọ tupu ọ pụta ife ya na a ga-enwe balance maka na nka karịa nka ọbụlụ nka ma ọ bụ na nke ọzọ karịa nke ọzọ ọbụọ nke ọzọ mana ọ ga-enwe ebe enwe agreement ebe fa ga-ara nra anya okike wepụta ya na ịra ka mmụọ gwara anyị n'ebe a fa nwetara ịra ya na izuzugbe maka na ịma na tata na Igbo na-akụ ekwe izuzugbe nke a bụ okuke a na-akpọ ịnọdụ na-awụ ọjị n'ụtụtụ ijide mgbịlịgba maọbụ ijide ogene ị na-akpọkwa mmụọ izuzugbe ị na-akpọkwa fa kedu ife ị na-akpọ kedu ife iji akpọlụ in agreement
ya na Igbo mee ka anyị ghọta na ịra ebe a apịa bụ akwa gali na ike bụ ọkala ụra raira n'ebe a ka ijele nọ wee hazie ife niile ka mmụọ wee wala ọgọdọ. Ya na oge mbụ na anyị na-ekwu bụ maka mee ka afụ n'anya atụ Chukwu, mee ka afụ n'anya. Tata ya elue n'ebe fadozi mmụọ wee wala ọgọdọ. Kedu ife fa na-agwa anyị maka ya ebe a kịta? Fa na-agwa anyị maka hydrogen atom. Fa na-agwa anyị maka okike niile anyị na-afụ anya, ma kpakpando ị na-afụ n'elu igwe, ma ọnwa ị na-afụ n'elu igwe, ma ife ọbụla mụ na gị na-afụ ị na-akpọ ndụ, ife ndị a niile ị na-afụ anya na hydrogen atom. Maka na Igbo mee ka anyị ghọta na ana dịka m si na-ekwu gị eje na chọba ana, maka na ị na-asị abụ m ada Ogbunike, nke a bụ ana azụ, nke a bụ ana ama awa, nke a bụ ana Ogbunike, nke abụọ ka anyị na Ogidi, nke abụọ ka anyị na Ụmụdịọka, nke abụọ ka anyị na Ụmụnya, nke abụọ ka anyị na Nkwele, dadadadadadada ị na-agụkọsịfa. Ife anyị ji na-ekwu etu a bụ maka nọ nke anyị na-afụ anya, ma n'ezie na ana ada afụ anya. Ọkwa ebe a ka anyị nọkịta wee kọwaa maka the concept of the dust. Mana osisi epue n'enu ana ka fa kpọrọ nke amụ na ịnọ na ya n'enu ana chelụkwanụ ọ dị ka ife m na-esi na-agba ọkụ. Ife a na-eme erika ọ bụrụ ife ụmụazị. Daalụnụ. N'enu ana Igbo ka Igbo melụ ka ịghọta na nke a bụle nwa mpekele nwa bekee kpọọ ọnya just 4%, just 4% of the whole ani a na-ekwu, a na-ekwu maka ya. Ya na mmụọ awala ọgọdọ bụ nyanwa bụ that 4%. Ya na anyị na-ekwu maka ijele na aja ana na okike anyị na-ekwu maka ya. Ife niile anyị na-afụ anya abụla gịnị just 4% opeka. Mana onye ka anyị ji na-afụ anya wee na-asị anọ m n'ụwa hey, ụwa nke a amaka, ụwa nke a bụ aja, ụwa nke a bụ aja, gị nwa bụ aja, mụ nwa bụ aja, anyị niile bụ aja. Ụwa nke a bụ aja, ụwa nke a bụ aja ka Igbo na-agwa anyị. Ụwa nke a bụ aja, aja, ụwa nke a bụ aja. Ya na nwa awala ọgọdọ Igbo na-eme ka ịghọta bụ nyanwa na-akọva, nyanwa bụ ife nya ịra izuzugbe ka Igbo na-eme ka ịghọta bụ 75% of ife niile ị na-afụ anya, ya ife niile anya na-afụ. Mana na aja ana na onwe ya bụ 4%. Mana mgbe fara alụ okike zuru n'uju wee ralụ, iwee nweta gịnị? Mmụọ awala ọgọdọ mee ka ife ọtụtụ ife niile ị na-afụ anya n'elu ụwa onye gị 75% of it. Maka na anya mụ na gị enwere ike ịfụsị ife niile, maka na gịnị? Anyị ezuru, anyị bụ mmadụ, anyị bụ ndụ. Ya na a na-agwa anyị maka 75% of all observable mass. Dịka m si kwu na ewezuga aka m, kedu ka m aka esifu ndụ?
na ife ndị a niile anyị na-akọwa na anyị na-akọwa ya maka gịnị? Maka eze ọmụmụ, maka di ọmụmụ. Di ọmụmụ bụ gịnị? Ana. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọlọ ụwa site na nkeji okike ya n'ike aja na ya. Ya na ebe a ka mụ na gị si wee pụta. Ewezuga ya, anyị aka abụ atụ Chukwu, anyị aka nọ na echiche Chukwu, anyị ama mfu ife. O nke a kpata na mgbe nwa bekee na-asị gị, this is my beloved son in whom I am well pleased. Nke a bụ asụsụ ọ mụtala amụta, na onye okike gwa na nke a bụ nwa m fụ n'anya. Ana ka anyelu nya bụ ana bụ onye enye nya bụ nku. Ana bụ onye enye nya bụ onyinye. Ana ka a na-ekwu maka ya. Ana ka a na-ekwu maka ya. Onye kpatara na oge anyị na-akọwa maka anị, anyị kọwa anya kọwapụta ya n'uju, kọwaa ka o si bụrụ oke nwaanyị, kọwaa ka o si kpụrụ okpu amụma, kọwaa ife amụma bụ. Ya na a na-ekwu maka ọmụmụ, a na-ekwu maka ndụ, a na-ekwu maka ịdịnụ, na ife anyị na-ekwu maka ya bụ ike ana. Agwa na-akpalụ okike nne ya bụ mbụ wee nye ọtụtụ ngọzi. Nne ebe eke wee nye ọtụtụ ngọzi, wee sị na nke a bụ nwa m, ife dị m ezi nwa. Igbo wee weli ya wee fili isi. Onye kpatara na ife ọbụla Igbo na-eme na ana bụ isi. Ana bụ ọdịnala, omenanị, ntọanị, nsọanị, iwu anị. Anị bụ ebe Igbo gbadoro ụkwụ, maka na ebe a ka okike si wee pụta, ka esi wee fụ anya. Ịfụ anya bụ ife a na-akọwa maka ya tata. Ya na ana bụ eze ọmụmụ, ọnyanwa bụkwa di ọmụmụ. Ya na maka na ọ bụ di ọmụmụ, bụla eze ọmụmụ, ka eji na-akpụ ya aka ọmụmụ. Aka dịka m si kwu bụ na aka bụ mbido tata. Anyị ejigo maka okike, anyị ejigo maka ntụsa 11 wee na-akọwa maka gịnị? Atom and subatom, atomic and subatomic. Ya na ọ bụrụ na anyị na-ekwu the building block of life, ife ndị ife a niile anyị na-afụ anya, anyị na-ekwu the source. Ebe dis ọkwụ anyị kpọrọ ya maka observable mass. Nwa awala ogodo, observable mass. Ife ọbụla ị ga-afụ, Igbo gwa anyị maka the source of ife ọbụla ị ga-afụ, that observable mass, ife dị behind it, ife ị ga-afụ, Igbo gwa anyị na faba aka. Ya na anyị ma na anyị na-ekwu maka ndị aka, dịka oge m na-ekwu maka, m si na kalenda anyị dị mbụ na ọ bụrụ ya because na anyị ejiro arọ ndị aka. Ya na aka bụ mbụ mbido. Ya na ana bụ aka ọmụmụ. Ana bụ aka ọmụmụ. Ọnyanwa bụ the God particle. Ya na mgbe nwa bekee na-ekwu maka God particle, ebe a ka nwa bekee si wee nwee ife aka Igbo na-eme ka ịghọta. Ebe a ka Igbo na-eme ka ịghọta. Aka ọmụmụ a, ọnyanwa ka iji wee bụrụ aka. Ọnyanwa ka a na-akpọ akamụ. Aka ọmụmụ, akamụ, akamụ. Maka na mgbe anyị na-ekwu maka ana, abịa m nye nkọwa maka okpu amụma. Okpu amụma o bụ n'isi.
ebe a ka esi wee nweta dị maka nyanwa na onwe ya bụ mbido mmalite ọwa aka enye aka amụ aka ọmụmụ ya na okwu Igbo na ndụ Igbo dịka m si kwu na ife Igbo na-eli na ife Igbo na-agụ n'afa na ife Igbo na-eme na mmemme na ife Igbo na-eme n'emume na ife Igbo na-ekwu n'okwu ọnụ ife ndị a niile nwere ebe ife niile ndị a gbadoro okwu na mmụọ tupu ọpụta ife ya na ọtụtụ afọ anyị na-akpọ abụrọdụ maka na ị na-ekpo ukwu ọjị ị na-akpọzi ukwu ọjị ọbụla ukwu ọjị na ịgamie n'ime ya na ị ga-afụ ebe ọjị a si pụta wee nwee ike wee nwee nkọwa iji wee zikọ na nke a bụ Igbo kpọmkwem ya na Igbo na-agwa ya maka that same God particle a anyị na-ekwu maka ya kịta ka anyị ji na-ekwu maka aja oziko ọmụmụ ya na ọ bụrụ na ị na-ekwu aja oziko ọmụmụ ife nyeli ike izikọ ọmụmụ a bụ gịnị ijele ị na-ekwu maka ya bụ gịnị ezumezu izumezu na izuzugbe ike maọbụ ọkala ọra apịa maọbụ akwụ agali na idedu proton neutron and electron ya na Igbo na onwefa na-akpọ onwefa gịnị ụmụaka Igbo na-akpọ onwefa ụmụaka wee lụọ echi gị nwaka bụ nwata na-awụarụ n'afọ ịma mbịa na-ekwu na ịbụ okenye amaka Igbo isi awọ n'ebe ọmụmụ si pụta n'ebe aka ọmụmụ si pụta ịka bụ nwa nwee ya na ịbụ nwata na-awụarụ n'afọ na Igbo bụ ụmụaka maka gịnị na fa bụ ụmụ aja ana mbụ gbawala abụọ ekele ka m na-enye oge Chukwu a na-ene bụ nyanwa melụ ka nkọwa ma na nkụzi ma ghọọ egwu oge Chukwu a na-ene wepụtala ya wee tinye n'abụ na abụ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chilọlụwa Igbo bụ mmụọ lọlụwa site na nke jikọ n'ike okike ya n'ike aja na ya anyị na-aga anyị na-atinyekwa ndị ọzọ ya na Igbo bụ ụmụ aja na ụmụ aka amụ ọnya ka Igbo ji bụrụ ụmụaka anyị bụ nwata na-awụ arụ n'afọ anyị epeka anyị dị ntọntọ ya na ụmụ aja na bụ gịnị ndị oso ndụ gbawapụta ọ ebe ozi ma na-abịa n'isi njedebe anyị na-ekwu maka ndị oso ndụ gbawapụta maka na anyị ma na oge a na-akọ maka okike na agwala anyị ka ọmandụ si wee fụ okike nya eje na chọba ka ị mara arọ n'Igbo dị ka ije tụsabịa bọsabịa fanogo n'ụwa 10,000 years 15,000 years 20,000 maka na ịma ndị eti nwe ịma ntinye nwe na arọ maka na Igbo nyela anyị nkọwa kafa na ndị mbụ wee si na ndị mbụ wee ghọọ ndị abụ wee si na ndị abụ mụ na gị wee nọdụ tata ya na mgbe anyị na-abụ abụ onye ga-eghebe elu menini uhe ghebe elu meni Chioma ga-eghebe elu menini uhe ghebe elu Ntochukwu ga-eghebe elu menini
uhe ghebelu men. Ijeọma ga-eghebelu menini, uhe ghebelu meni. Obi ga-eghebelu menini, uhe ghebelu meni. Chedu ga-eghebelu menini, uhe ghebelu menini. Ndị Igbo ga-eghebelu menini, uhe ghebelu menini. Ọkwọ gị bụ isi ji mgbakwasị, ọkwọ gị bụ isi ede mgbakwasị, ọkwọ gị bụ agbụlụ si n'ogbe eto na itopi ghebelu menini, uhe ghebelu menini. Ọ mụ na gị bụ agbụlụ si n'ogbe to nya eje na chọọ ka ije kobia fa wee dị 20,000 years maka na ị pụrụ imie. Ekenekwa m unu ndị Igbo nke m, ndị mfụ n'anya ife dị egwu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Anyị bịa n'izu ụka ọzọ, anyị a na-agbatịkwu ya site n'ịmalite n'ebe anyị kwụsị. Deemenu, daalụnụ, ka ọ dịbakwanụ.